Ndewonu Igbo mụrụ nze mụọ ọzọ, ọ ka bụkwa ndị nke gị ndị IKOROTV network. Onye nna nene ya ka bụkwa ezigbo ada unu Nwada Ndidi Amaka. N'ụbọchị tata anyị ga-ewepụtara unu agwụgwa nke ndị Igbo na-akpọkwazi gwam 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 dị iche iche. Ọ bụ ihe ndị Igbo ji eneta akọ na uche ụmụaka ma jiri ya na-azụlite ụbụrụ ụmụaka ka ha nwee ike ụbụrụ ha na-awọ nkọ, nwee ike na-asụpụta asụsụ Igbo anyị ka ọ ga-esi wee gazie nke ọma. Ngwa sonyere na anyị na ya bụ gwam gwam gwam. IKOROTV network. Ndewonu ụmụaka. Ihe anyị ga-eme tata bụ gwam gwam gwam. Ndị ọnụ gwam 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 unu asa ya emechakwu na jụrịtakwa onwe unu. Unu anụgo? Gwam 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 nke izi m ga-ajụ unu bụ gwam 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 ihe kuru mmiri rigoro elu. Chinemerem. Akụ bekee. Akị bekee, kọrọ na ya aka. Gwam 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 nke abụọ bụ gwam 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 ihe kụrụ aka banye n'ọhịa. Ihe kụrụ aka banye n'ọhịa. Ebube. Akpaka. Akpaka, kọrọ na ya aka. Gwam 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 nke atọ bụ gwam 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 dum na yọm. Chinemerem. Akwụ na igu. Akwụ na igu, kọrọ na ya aka. Gwam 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 ihe ọ ga-abụ gị na ya na-aga n'ụzọ, ọ gagide n'ihu ọ gawa n'azụ. Ọ gagide n'ihu ọ gawa n'azụ. Ngozi. Enyinyo. Onyinyo, kọrọ na ya aka. Nke ise bụ gwam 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 ụmụnne na-abọ ihu obodobo ihu obodobo. Ọlụ ebube. Elu na ala. Elu na ala, kọrọ na ya aka. Gwam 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 ihe na-echere gị aka mgba n'ihu be nna gị. Ebube. Apịtị. Apịtị, kọrọ na ya aka. Gwam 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 okorochi ụta agba ezi ezi. Okorochi ụta agba ezi ezi. Ebube. Akpị. Akpị, kọrọ na ya aka. Gwam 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 ihe gba aka pụọ n'ụlọ chere ụmụ bata. Ihe gba aka pụọ n'ụlọ chere ụmụ bata. Ka o si. Ede. Ede, kọrọ na ya aka. Ugbu a unu ga-ajụrịtazi onwe unu gwam gwam gwam. Ka o si, ngwa jụọ ya otu gwam gwam gwam. Gwam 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 mere eze jiri acha ntụ. Nọ nso, saa ya. Ube. Kọrọ na ya aka. Ebube, ngwa gwa ya otu gwam gwam gwam. Gwam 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 oti nwata n'ihu nne ya. Mmasị, ngwa saa ya. Agụ. Agụ, kọrọ na ya aka. Ngozi. Gwam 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 ihe mgbaka rie enu. Ka o si, ngwa zaa ya. Ọgbọ. Agwọ, kọrọ na ya aka. Chinemerem. Gwam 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 nwa agbọghọ ọcha na amụọla. Nọ nso, ngwa saa ya. Amaghị m ya. Ọ sị na ọ maghị ya, ngwa mmasị gwa anyị ya. Akpụ. Akpụ, kọrọ na ya aka. Ọrụ ebube. Gwam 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 ụmụnne na-abụ bi n'ofu na anaghị ahụ onwe ha anya. Kedu onye ga-asa ya? Kedu onye ga-asa ya? Kedu onye ga-asa ya? Chinemerem, ngwa saa ya. Amaghị m ya. Ngwa ka o si saa ya. Akị gbara mkpị. Akị gbara mkpị, o nwetara ya? Kọrọ na ya aka. Igbo ndị ọma na-ege ntị, ebe a ka ọ na-akụrụ ọnụ bụ gwam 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 anyị nke ụbọchị tata. Gbaa mbọ na-esonyere na anyị n'IKOROTV network. Ka emesịa. Na-ekiri na IKOROTV network. IKOROTV network. IKOROTV network.
Network.